ọhaneze ndị Igbo mma mmanụ, ala Awọmụkọ mma mmanụ, Abia steeti ekele unu, n'ọkwa nwanne unu HSM Akajiọfọ Ọba Agụiyi n'ala Ụmụahịa. Ọ wee okwu wetara unu tata nwambụ Eke. Tupu ndị ụka bịara n'obodo anyị, ọ wee mmemme ndị nna nna anyị ha na-eme, mmemme na-ebute ọganiru, mmemme na-ebute ngọzi, mmemme na-eme ka nwoke bie ogologo ndụ, nwaanyị aka nka, nwoke aka nka. Mana amụtala anyị nwa anyị abịa n'ụwa bịa fụ na mmemme anwa ọtụtụ ife ndị nna anyị mere na anaghị emekwa ya ọzọ. Abata n'obodo, a na-enwe arụsị ndị n'iche n'iche, a na-enwe arụsị obodo, a na-enwe arụsị nọ na ezi na ezi, that means family to family. A na-enwe arụsị dị otu ahụ, a na-enwe arụsị a ga-asị n'ọnụ ya na-eche family ndị otu ahụ, family a na-achụpụ àjà nọ n'elu dị arụsị, arụsị a na-arụ ọrụ n'ezinụlọ ha. O wee mmụọ a na-akpọ ajụjụ ọkụ, nwekwa mmụọ a na-akpọ kamalụ, arụbinago, ọtụtụ mmụọ nọ n'obodo ma mmiri a na-efe ụmụ ihe a na-egbo. Mana ihe dị iche abụ na ndị nna anyị agara akwụkwọ, na ha dịrị expose. Sọsọ ụdịka ekpere a na-ekpe abụ ogologo ndụ na arụsị ike, ka ha fụ ihe ha ga-eri. Na-egbo akwọ ji na ana, ji na-ebu ibu n'ime ana, abapụta ji gị bapụta nnukwu ji. Mana kịta ji a na-ebusikwa ibu. A na-enwe eji n'obodo, mana kịta eji adịrị. Ọtụtụ ife aji mara na-egbo na ndị ichie, ọtụtụ ife aha alago maka na omenala anwụgo. Obodo anyị wee ihe a na-akpọ ọjị Igbo nne mbụ, mana kịta ọjị Igbo adịrịkwa. Ya mere omenala nji nwụọ, maka na onwere ndị na-agọdo mmụọ, onwere ndị na-akpọku ndị ichie ọzọ. So ihe nji bute okwu ahụ abụ na ọka anyị nwa mbụ ndị Igbo kọta ebe anyị si pụta ụwa. Ihe nọ na-abụ ndị nna nna anyị godoro mmụọ, godo ya ọfụma. Mana nsogbu ha nwe abụ na ha gara akwụkwọ, ha dịrị exposed. Anaghị ekpe ka ha jee obodo oyibo, anaghị ekpe ka development ihe dị mma mee na obodo ha. Sọsọ ife a na-ekpe bụ ogologo ndụ na arụsị ike, ka ndị mmụọ chee ha ndụ, chee ezinụlọ ha ndụ. Mana anyị nwa abịala bịa fụ ụmụ ihe a. Ije na Anambra, a na-agodo mmụọ ọfụma, na-ekpe ka ọganiru na-abịa. Ọ wee mmemme kwesịrị ị na-eme n'obodo, na-eme ka obodo na-aga n'iru. Ihe dịka iri ji bụ nnukwute mmemme ndị Igbo na-eme. Iri ji, mmụọ ajụjụ ọkụ, agodo mmụọ, godo ji, afọ na afọ na-abịanụ, ji a na-ebuzi ibu, a na-afụ ihe a na-eri. A na-enwe mmemme dịka mmanwụ n'obodo, masquerade. A na-enwe masquerade n'obodo. Masquerade abụ ihe na-ebute ọganiru. Mmanwụ na-ebute ọganiru, ọ ga-eme ka ndị ọcha bata. Ndị nọ na Amerịka sị na a na-eje obodo ha, na achọrọ ije na festival ndị otu anwa, akpọta ndị ọcha ebele maga anya. Otu anwa ndị ọcha batakwara, a ga-afụ investment, fụ ụmụ ihe a ga-eme. Lekwa n'obodo anyị na 22nd century, 24th century, anyị nwere ọkụ n'obodo. Ọ dị wrong. Ọ maka ọtụtụ ife ekwesịrị ime, anaghị eme ya. Progress adịrị n'obodo. Ọ maka ihe kwesịrị ime, anaghị eme ya. Asị ihe ọma ga-emela anyị Igbo n'ọka anyị ma ebe anyị na-aga, ka anyị kwụrụ ọtọ anyị ọfụma. Afam ka bụ HSM Akajiọfọ Ọba Agụiyi n'ala Ụmụahịa. Fon nọmba m ka bụ 08134188122. Igbo anyị ga-adị.